My camera no wan on. Okay. Stand up from there, bịara gabịa egbugere m oge bịa na stand up from there, shekeleke. Bịara gabịa egbugere m oge akpọga m good evening, sir. Good evening, sir, for one. Ma bingo. If you see you go say make you join me. Join me. Yes, gbanyụọ that fan, gbanyụọ that fan, lee ka ọ dị. Bịara nga agaghị ya ka nyere ka. Ncha akpa ha dị dịka dịka ndị ereghị ere. My financial like Akpọkwana ihe ka akịrị. Ọ bụrụ na you think I joke here? Think I'm playing here? Get out of this place. I'm not joking here. Go and relax yourself. Mgbe egbe camera na. Ọwara ya agba gị. Sorry, sir. Good Wepụ evening. aka na ntị gị. Ma bingo. Bịara nga bịa bịa gbanyụọ camera. Gbanye egwu akụga dị ya. Gbanyụọ na gbanye egwu. Biko, biko, biko. Aga m ebutu gị ya na ma agbanyụ egwu a. Agbanyụọla ya, agbanyụọla ya. Wepụ aka n'isi gị. Gwa ka ị mụrụ ụkọ bịara ịkọ gị. Onye akpa dịtị. Bịara na eyi gị onwe gị. Gwa ka ị bịara ịkọ ụkọ. Onye bịara Sorry, ịta sir. na ihe ọma juchara mụ ịga na eyelashes ya. Sorry, sir. Dee ma sị pa dandruff n'isi agarị ga na. Why not Akpa take m it? dandruff. Ele ihe yi ogekwe n'oge Chineke agbaghị ọkụ. Sorry, enwere iwe. M sorry na ahụ gị ịkọga vam vam vam. Ịkọga ụkọ bịa ti. Bịara nga bịa agbaga m sorry. Lee okpu isi nọrọ nga na ahịa aka n'imi. Amapụtachi ime ahịa aka n'ime tee ya n'ahụ gị. Oh, yes, can After you? that here. Dewe phone gị n'ala gị ebili ọtọ gị laa azụ. Chineke ekwela ihe ọjọọ. Tele Rosanna. Gịnị dị ihe? Eh? Oh, Nsọ gịnị? oh, well, I guess him dey sa camera now. I guess him dey sa now, so now. Ee, na ọwụ gịnị? Oh, ka Chukwu si kee m now. Gịnị dị ihe gị sọ ka Chukwu enwere Chukwu Oh, nọ gị n'ahụ? well, Chukwu ọ nọ gị na achọ m datọcha achụ ka m ga ajụjụ gịnị dị ihe gị na-agwa m Chukwu elee ihe gbasara oh, Chukwu na ihe arụ m now. Ọ bụ ka Chukwu si kee m now. Chukwu kere gị gịnị? Tele Rosanna. Gịnị kọga gị n'ahụ gị niile? O nweghị na-akụ m. Ahụ Ị bịara nga just before? na-emezi isi m now, Bishop. Ị bịara Come nga on before? now. Mba, mba, mba. Ọkụ ịmara ihe ọbụla m mere nga ga ịbara ihu akwụkwọ. Yes, go ahead, go ahead. Ịsụgara m bekee hia. Mba, gawa n'iru, gawa n'iru. Ele onye ndị ọwụ ndị okenye nwefere bọtụl na-akọwa ụmụaka. Ka ọbụla, ka ọbụla. M jụrụ gị ajụjụ gị sị ọwụ ndị adult nwefere bọtụl na-akọwa ụmụaka. Di m na ụmụ m na ọ. Di gị na ụmụ gị nwefere bọtụl na Yes. tọnụọ. Yes, if you play with me here, maybe to get. M sị gị ịtọnụọ gị kwụrụ. Gaa front. It's okay. Mpa gị o ji azụ nkịta. No, sir. Ee. Ya were phone gị. Ihe ọ ga-ahụ. Lekwa etu isi were heat ahịa takala. E clean gị on top of your body. That means were heat were mere Vaseline. That means were heat mere Vaseline. Ajọs m sesi arụ kịta ya mee ya. Damn you, damn you. Ị sara which ahụ. Eshi m ọrụ bata sasi arụ kịta. Damn you, damn you. Ịsụkwa adịghị n'ọnụ. Ikwu otu gị ikwu abụọ gị chọọ otu ọzọ ị ga-akụgide. Ya were heat ahịọghị onwe gị. Ahịọghị onwe gị. Ewena iwe sir o. Ewele which iwe. No vex. Inwe body other. Gbanyụọ that egwu na ma I bring you down. Ebu na-agbanye ọnụ egwu I a will biko bring you na down here. ọ gbanyego ya, ọ gbanyego ya. That music can akụ. Take care of No, yourself. na ọ na-akụzi na. Don't have my friend think I'm joking here. Good evening, sir. He's coming. You say I'm supposed to say good evening, sir. He's Esh, esh, he's ị mara coming. ị mara na ọ gị na ndị Ndị Edo ọzọ steeti nọ na room ahụ na-emekịga call a. Shi dị afọ dị a nke fọ dị a. Onye nọ dị emekịka lekwe voice onye mekịga call. O mege good evening sir for how many hours? Ọ nọkwa ebe eji akwa mere ceiling bịa ga emege good evening sir. Oh, MC o eweliwe o. Eje m na nke my grandma. Ị dị afọ ole ị na-aga na nke your grandma, big guys. So I went to see my grandma because I didn't go to Ị work dị afọ today. ole ga were English Chineke agba gị ọkụ. You want to see which grandma? Ị dị afọ Anọ m ole 25 years. ị bịa ga were 25. English afọ afọrigbo onwe gị ọwụ English dewere unu n'ụlọ. Ọwụ English mere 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 ọgba aghara jidere n'obodo anyị bụ ala Igbo na Naịjirịa taa. Lee ihe o yoghe n'isi. Wepụ aka n'isi gị kọgọ ụkọ. Okay. Ọya, ka ị mara ihe ọbụla anyị na-eme ihe agabara ihu akwụkwọ dum. Atọ, dewe Kedu kamera m na ebe ga-eji anwụ set my na-aga camera? reflect. Dewe kamera na ebe anwụ na-aga reflect na gị dewe ya na gị laa azụ. Okay. Ka m dosa ya otu a. Latụkwa azụ nte. Tọnụọ. Were reverse bịa. Tọnụọ gị were azụ gị bịa. Chineke kwele ihe ọjọọ. Kelee Rosanna. Anyị come on, hapụ phone ahụ tọnụọ Chineke agbaghị ọkụ. Tọnụọ mara ma ọ bụ nke Sorry. arụrụ arụ Chineke agbaghị ọkụ. I'm Tọnụọ coming. gị Sorry, kwụrụ. sir, I'm coming. M sị gị tọnụọ gị kwụrụ. Okay. Sorry. Kelee Rosanna. Bịa na gị pa ihe agarịga. Yes, sir. Ịpa ihe ebe ga machine kọwọ keke gị ga-ahụ grandma ya onwe onye gwara gị okwu ọlụlụ. Every room that time. Ịpa ihe ebu a machine ba keke ga hụ grandma gị onwe onye gwara gị okwu ọlụlụ gị si nwe that time. Okay, mba. Nwoke dịkwa wicked o. Gị para ihe gafeche different men ma ndị bu moto nwe onye gwara gị okwu marriage. Ọ n'ime moto ka m nọ, wụrọ keke, wụrọ bike. MC. Ị nọ n'ime moto mgbe ị lọtara enwe moto pakịrị mee gị We just drove down there direct. Nwa aka ịsụgara we just. Nwa aka Ewe, ịsụgara we amarọ m just. us, MC, amarọ m to like sụ asụsụ m ọfụma, I don't know. Ị ga-asụ ya taa ama ịsụ ya mbutu gị ya ike a ga-atọ gị n'aka ma ma ịsụ gị asụsụ Igbo ahụ ọfụma na ike a ga-anọ gị n'aka a ga-anwụ bịara nga bịa gwa m sị ịmaghị asụsụ tọnụgharị again. Ele Rosanna ka ewu kula enwere nwoke ị na-eji ihe ekughere nri? Sir? Enwere onye ị na-eji full flask gị ekughere nri? Mba. Ya were phone gị. Okay. Ịsa adị nwoke ị na-apa full flask a ka ihe nri kugara? Mba. Mba. Gee ntị, ime ihe a mee eko ma ebutu gị ebe a na otu nga now. Aha gị? Adure. Ezigbo aha gị? Adaure or Happiness. Adaure onye? Ije. Ị wụ onye ebe? Onye Abia State. Ei, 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 ma ị ga-anọ otu imewele eko ya na ihe a nọ na record, wepụ ya. Imewele eko Mba, ya nọ mba, na mba, record mba. na wepụ ya. No, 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 no. And m nụghị ọchị n'ọnụ ugbu a na ama ebute ogige ịzaga Adaure ire gị ike ọwa ike ka ị pụtara ụwa ire na nga bịa azaga Adaure erubeghị. Wepụ ihe a na record because ọ na-eme ka o mee ka again I will bring you down. I'm not putting it on record. Will I lie to you? Mgbaga aka tiri aga esu Igbo, Chineke agbaga ọkụ ebere nga bịa sụkara m English. Ewela iwe. Onye mpompo n'ike mere iji ike mere mpompo gbasa ọjị ka a na-eji eme mpompo ike azajucha gị nga niile ihu ụdị lụọ emekwasị ịchọga di ka ị ga lere moto ga na ịga charter moto, charter Uber na ịga. Why not ị na-eji ụkwụ agbaru nga ọbụla ị na-agbaru nwoke hụ gị ya eme gị gị ji aka gị họrọ ịhụkwa flight na ka ịmaba na flight. M ga-eji Unu ụkwụ niile m. bagacha flight, enwere nke na-alụla di onye otele mpompo iji otele gị emeghe mpompo. Dewe olu gị ahụ straight, dewe olu gị ahụ straight. Ọ nọla ka pusi egburu mma. Dewe olu gị ahụ straight. Nne gị na nna gị ha dị ndụ? Yeah. Ị mụọla nwa? Mba. Isi eti ihe a o mee eko m ga-ebutu gị and that is the end of the show. I'm not recording it now. Why will I lie to you? I'm not recording it. Elubola di? Mba. Ihe ọdịdọ ji atọ gị, ihe na-eji atọ mmadụ ụtọ, ihe na-atọ mmadụ ọ dị eme gị? Ajegbukwa mba. Oke otele ọ ghaala gị mbụ? Hmm? Oke otele ọ ghaala gị? Mba. Apịrị gị apị? Sir? Enwere ekpe esi pịa ike gị apị, arụrụ ike gị arụ? Mba. Otu aka m nọ. Ime nri eshi? Eh? Ime nri eshi? Gị sịwa m ee. Yes. Chef. Ụmụnne gị ọ dị ole? I didn't know. Enwere nke ji aṅụ guf? Onwere. No one. Nna gị ọwụ ọṅụ guf? Mba. Papa m wụ onye army. Otele rosa na-ese. Papa m wụ onye army. He's a military personnel. Ekwena ihe bụ isi ọchị gị. Sị mpa gị wụ onye gịnị? Eweliwe. Onye army. Ọ ka dị ndụ? Yes. Ọ nwụbe? Mba. Ka ebe isi na-anọnyere anyị? Anọ m Abuja. Ị na Abuja? Papa gị wụ onye army? Yes, sir. Ada, Ada. Sir. Sir. Ihe niile m gwara gị mgbe ahụ ọjọọ so iwe nọbụ na-ewe makwa ị na-aghọta ihe m na-agwa gị, so ọ wụghị na m gwara gị asị nna may understand nna. Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Ị just na smile ntakịrị ntakịrị, achọ m ka problem Network a nye nsogbu onye mere na ana m achọ ndị mmadụ echi ọchị na ha nụ. Ehe, akwa ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Gịnị ka ị gụrụ, my sister? Office Technology Management. Okay. Na-ewepụla nwa mbụ? No. Ị nwere ike adịtụwakwa English ma m jụọ gị nna, but ọ chọkwa m ka ị mụta Igbo nnọọ. Okay, mana ihe anyị mege ga-aba n'ihu akwụkwọ dum. M gawa Nsogbu adị. n'iru, m gawa n'iru. Oh. Na ụmụ nwoke ole tarala gị? Sọsọ ịtọ. Iji anyụ? Hmm? Iji anyụ ma atama gị? I, know, I don't understand that Igbo, sorry. Nsogbu adị. Let me ka m gaa further. Nsogbu adị. Ele mkpu ị na-eti ma enyụnwa? I don't understand that Igbo too. Sorry. If you can break it down, break it down, ka m ghọta. Okay, m jụrụ awụ ewekwula iwe o. Nwoke na-ata gị, ele sound gị, ele sound ị na-eme eke? Enwere m soundtrack. Ị na ị na ị na-ekwetiri ekwetiri? Okay, like father like daughter. Seriousness n'iri ọrụ, seriousness n'iri ọrụ. Genotype gị? AS. Blood group gị? O positive. Okay, nna, biko kpọọ nọmba gị. Ọkwa mana ọ ga-aba na ihe ndị anyị mege ya ga-aba ma Facebook ma YouTube, ọkwa ịma? Kpọọ nọmba gị, kpọọ nọmba gị nụ. Hey, enwere m phone number sef. Okay, phone number. Okay. 070. Adị m I'm serious. calling Kpọọ it your for you now. I'm number. being Don't stop. serious. See, biko kpọọ your number, biko, ka ị gawa mụ achọ. Okay. Kpọọ your number. Adị m serious. Don't come here to play with me. But ị Biko nọ ebe a na-akpa, ị nọ ebe a na-agwa m okwu since now. Biko. Biko nụ na akwa m sị gị Ọnwa akwa m gwara gị sị, akwa m gwara gị sị call ka m mege that time, call ka a m na-ayọzi mege. gị o. Akwa m gwara gị sị emege m call that time mgbe ahụ ị bịara here. Even my man biggest biggest mara. Ị mere call. Emege m call biggest. Amago m My man iru gị. onye o ji M ga-eburu your picture gaa jide adị m. I was on call. Gee ntị, phone abụọ nọ nke a. Ile anya. Ọ ihe m na-agwa gị. Ọ ihe m cheregodo MC. Ihe m na-agwa gị, MC, cheregodo before ị na-agwa m okwu. So enwe m picture gị. Emechazi m ga-eji daddy m. Ọ ga-eji ndị ga-abịa kpọrọ gị.